Hey, by your that thing making a noise there. Chom that touch from you. Off that thing making a noise there. Asking you off that thing making a noise there. Chom that touch from you. Off for ya. Jesus. It's a conscious here. I bring you that chile kabagoko. Remove what that we found it bunisho ya. Okay. Okay, man, how will I bring up social media in them Ghanaian room again? Onye ke kpọga aha here, wo Jesus ke kpọga nga. Kwa you know go na respect that name here. Respect him. Honor onwe aga bia nga for request. Ebra nga for interview. Oya the way phone na get billion talking lamaso. We add this in my. Chere aga m bia ha chika mesh nkan cover onwe m. Cover onwe gi. Ana m abia kan cover onwe m biko. E cover onwe ge ebe. Kam yiru were ma biko. That's ebe oto bia nga. Mba agbahu mo do hem suri ori this thing. Ori waiting. Ana ahụ obi m yi ọnụ. Obi m yi ọnụ. Ana go fụtara oge ka m jụwa. Ọ pụtara apụta. Gịnị ma pụtakwara ya? The way phone na la billion talking lamaso ma hụ. I think that we am this and this from ala. Jesus. We are the same. We are him. Oh, she can just send it. I waste my time. Oh, yeah. The phone na la billion talking lamaso. Jesus. Ana waga ma be ha chi biko nga be ha. Oh, you must see here the mage yiri apụta na ya dunu. Agariga. Anụ m no, anụghị m na ya agarịga hụ. Itakoshesa ahụ mepụta gị here. Na be ka m ga-ebe oke dị. Ihe mbụ gị bịa ebe a? Yes, Edi afọ ole? 27. Edi 27. Iji ụmụ ole? Abụọ. Iji ụmụ abụọ, different father ka ọ otu father. Ofu. Ole onye tọwara gị ma kwụrụ ụgwọ isi gị? Mbọ di m onye m na ya nọ. Pụta ọ nwụrụ anwụ. Widow. Okay, when widow, you can't we hear kwaga n'iko the man anwụ, kwaga the man n'iko gị ya anwụ. Mba, ọ bala ibe if you laugh here, bring you down. A church here, but don't listen. If you laugh here, maybe to here. Sorry, mba. Branga chaka nwa, we bianga bia ataka shire meza. Upon ibu isi single mother, brook isi ihu onye di ya nwụrụ gebe kwa nga achị ọchị. You don't laugh here. Again, I'm brother man. Mba ọrịa ahụ. Gịnị ka ọrịa ga nwụọ? Liver. Ọrịa ga liver. Away man who saw a liver got in New York to Yala Gana Moriam. Amanagum. Unana go logo. Mba. That is here serious. They got logo. Unless I know when get before, yeah. Okuya, sometimes Okuya na Zaza. Chai. You want to learn Kerega now? I think I'm bow. The lembe got all logo last. I got my logo last 3 months. Hello, the la begra. Check up. Hello, the la begra, lab di neck, make or like a check up, or Peter Alaska, Peter check up. Hello, la begra. Yes, some check up. Body lab.
Na-aga lab several times. Ọ lab ọtụ gị ka ị gara cheki ka ọ lab ara gị ka ọ lab obi gị ka ọ lab kidney. Mba o, body status otu ahụ m dị. Body status. Ị gara cheki body status. Azị na ahụ m n'ime ahụ m otu ọ dị na m na-aga lab. Dọkịta mere gị aka n'ike. Mba o. Mgbe a ga-esi were ọbara gị na mee test. Mekọrọ taa. Mekọrọ taa. Lewa anya that side, me like this. Mekọrọ taa. Gị na ndị driver na ayị. Mba. Ndị tipa driver atabeghị mbụ. Mba. Ewe phone n'ala ga bili ọtọ gị ala. Onwe bra yi. Anọ m n'ụlọ. Ọ na-abịa ka nwanne m nwanyị. Iti dị ọhịa mere na bra ga eji ewusara n'afọ gị. Lakodi azụ. Isi yi bra. Ewepụrụ m ya hit na-eme agbakashi m ahụ. Mba nsogbu adịghị enwe ya. You after all ịma ọlụ ụmụ abụọ ara gị ka dị mma. Lakodi azụ nna. Kewa na ndị single model taa ka o kwesịrị ịdị my sister nna. Enweghị problem na this one. Ọ nwara onye ji ụmụ abụọ nna. Enweghị nsogbu. Chai. Ọ na-azụ onye omere amarala. Kukolata be chikodo ụkwụ gị. Were reverse bịa. Chai. Were reverse bịa. Chai. Got. Don't worry. I made him understand. Nah. I made him understand. It's only again I na one up ya. And I could wish you. What I got to reverse also, yeah. And then when part also you may you get part my beef more than the year and pant, young when you and pant. Leggings. I can go and say when pant you get my body into my bone when I want. They pants. They pants because they leggings. Okay, we are tired. I use him pant up where? In leggings. I can do. I will party. Okay. You pant. That was a phone. Face even got out. A physical window. A physical window. Oh, look, okay, you're classroom and go make an arm here. Our name is Kunkibi. Mba, never home, my sister. Where are they? You better be home, your sister. How are they? Ibi na kia. Mba. Omo go back a hano. I know to my mommy. Name. For how many years can Hannah were with your mother? 1 year. No one can hear her. There I get a kid there. Eba ready made. You went out only with all my came on our for. I'm not only with her, but they won't make them jazz. I soon have for her met travel. But when I get Jabba Moto Gang, who work here, I get more Cambo Monka. As I get them, when I have been no long. When I have been no look at it, when I have been no long. I'm Maggie 1 year ago, Pagana Magadendo. I'm Maggie 1 year ago, Jazz on Rogan. Mamma sending here go. Mommy will go. For how many years now? For 1 year in Omuga Hodafole.
Cause on no 2 years and like 7 months. Cause on no 1 year and 6 months. Nwa she dey 1 year, 6 months, 2 years, and they are not with you. And ain't all out of their reach for 1 good year. Mba. Aga m ga hụ last 3 months. February. Then that's ihe na ga visit na egroge ga. Now, hold on. Ụmụazị hapụrụ nne gị na-anwụọ, ele onye ga-manage wezi ụmụazị ahụ. Mụọ na by then nwetala m ego na. By then ị nwetala ego. Mpa gị na mma gị jụrụ ha mgbe a mụrụ gị ma ego ọ dịkwa. Ọ dịghị izu ụmụntakịrị na-enweghị nna. Mpa gị na mma gị mụrụ gị mgbe a mụrụ gị ejụrụ mpa gị na mma gị be together now with you before gị ito na ego ọ dịkwa. Ka ahụ olden days na ugbu a na things ike na. Okay, enwere ndị iche dị na mgbe ahụ na ugbu a? Ugbu a things dị difficult. Them you, my sister. I say them you. Ma bingo. Ma ahụ olden days. Mgbe olden days ahụ ịma na enwere ndị mpa na-arụtali ụlọ aja ahụ arụgha na village mgbe ahụ. Then ya wuru ugbu a da ndị ahụ na-arụtali ụlọ aja na village mgbe ahụ. Ị nọrọ mgbe ahụ ichere ị ga-arụtali ụlọ aja Chineke agba gị ọkụ nwa bingo nwụrụ anwụ. Ịma na mgbe olden days enwere ndị mpa na mma na-arụtali ụlọ aja na village mgbe ahụ Chineke agba gị ọkụ. Ebe na abịa ịgwa m sọ bụ olden days. Listen to me. Hey, if you cannot at your age, I'm 27. You're not 27. If you cannot be able to stay with your 2 kids at the age of 27, manage it with them, stay with them, give you loan that na all olden days nature ebambo. Let me get with them. Mụ na ha nọ before but enweghị ime ego ọzọ iji elekọta ma afụzi ya mee travel. Ị mere travel gawa ebe? Anọ m na Nigeria, anọ m Togo. Ị nọ Togo? Ebe a ka m na the boy nọ before ya bịa nwụọ na Nigeria. Ma laghachizie back. Aha gị? Deborah. Aha Igbo gị? Nneka. Nneka onye? Okoro. Eh? Okoro. Onye nyere gị Okoro ahụ? Aha nna m, aha m na-aza na school. Iwu onye ebe? Onye Abia State. Ebe na Abia State? Umuahia South. Ebe na Umuahia? Umuahia South local government. Family ndị mụrụ nwa ha na-akpọkwa gị na phone echeki ụmụaka ha? Mba, after mechabere akpọbe m na phone. Arọgbala gị mbụ? Mba. Ahụghị ọ na-eshi ushi? Mba. Ị na-agba akwụla? Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, ọ naanị O level. Gịnị ka ị gụrụ na O level gị ahụ? Ọ secondary school. Enwere mgbe ị nọ taa amụ na-agụ gị ebe m akwa? Ọ na-agụ m. Ọ na-agụ gị? Mkpọsọdo onye mụ na ya nọ. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji agwụ n'ike? Mba. Ị nọrọla ụta ka e were aka gị na-emetụ onwe gị na otele? Mba. Gị na ndị mpa ọ na-adị na mma? Mba. Ụmụ okorobịa, onye yahoo na onye businessman, ele nke ka achọ? Onye businessman.
ihe nọ na nrọ gị iri ọrụ mbụ. Mba. Mgbe ahụ di m nwụrụ ọhụrụ ka dị tim mere m. Tụma separate Kwụsị okwu na-abịazi ike ego. mgbe gịnị mere? Aka mgbe di m nwụrụ ọhụrụ ka ọ bịakwutere m na nrọ. That period ọ na-enye m nsogbu so emechara Onye na-akwụ ụgwọ separate. isi gị kpọrọ ya di gị. Onye na-akwụ Sorry, ụgwọ isi gị kpọrọ ya di gị. ọ chọrọ ikwu ụgwọ isi m, ọ chọrọ ikwu ọ bịa n'ụlọ anyị so ahụ enyewezi nsogbu just 1 week ya nwụọ. Okay. Okay. Otu Adamanụ nwụrụ na anyị mụrụ ụmụ abụọ. Ka ihe mere na ndị bu na aga akwụsị ụgwọ isi ndị abịazi bịa mee ihe n'isi gị. Besides, maybe maka mụrụ m ya nwa nwoke na ọnwa ụmụ nwaanyị abụọ ka m mụrụ. A na-akpọbe m na phone since then. Na-achatị maka Oke ụmụ nwaanyị abụọ ka ị mụrụ ha. ee. Ị na-aṅụ amụ? Mba. Enwere mgbe a tagidere gị baba mere ọkụ? Mba. Atamaghị ụkwụ gị ọ na-eme otu a? Mba. Enwere mgbe a taga gị mbụ ga-etigbu ọbara Jizọs ọbara Jizọs ọbara Jizọs? Mba. Ọ kịrị mgbawa ike o meele gị? Mba. Ọnụ ara gị ọbịara nga abịa nọrọ? Ọbịara nga abịa nọrọ ka ọbịara nga abịa nọrọ ka ọbịara nga abịa nọrọ? Ọ nọ n'etiti. N'etiti? Ọ daghị ada, ọ dị normal, moderate. Gị na-adaghị ada? Ise gịnị dị m normal na moderate? Ele ihe isi dị normal ọ dịrị moderate? Ịtakụchi isi ahụ mekwubi okpuru isi gị. Shuga mọmị dị ka gị bịara nga abịa gwa m sọ ọ daghị ada, ọ dị normal ọ dịrị moderate? Eweli iwe. Shuga mọmị dị ka gị bịara nga abịa gwa m sọ ọ dị normal ọ dịrị which moderate? Anaghị yiri azụ mangala nọ n'ofe ebịara nga abịa gwa m sọ ọ dị normal ọ dịrị moderate. Chineke agba gị ọkụ. Lekpu ihu ya dị nnọọ ka ndị nrụ aṅụ apụ haus bịara nga abịa gwa sọ ọ dị normal ọ dịrị moderate. Ị nọrọ na AC nọcha na AC ike gọ na-acha white? Mba. Enwere mgbe ị nọ taa ụra na-atọ gị ga-evuru fan bịa dewe n'etiti fan na-ekughị n'ike? Mba. Mmadụ ole tarala gị? Mmadụ abụọ. Kemgbe ị pụtara ụwa mmadụ ole tarala gị? Mmadụ abụọ. Di ị na-achọ ele ebe ọ ga-eshi? Ebe ọbụla. Atama gị na-anyụ? Ee. Atawa gị ji anyụ? But Ị ga-enye lodi mkpu ị na-eti? I'm eti mkpu. Ị na-eti mkpu? Mba. Genotype gị? Ee. Blood group gị? O plus. Kpọọ phone number gị? Na-abịa ka m wepụta na phone m. 090 22. Ịwọchichala ya ịwọchichala ya kwa izu ole ike ịwọchichala ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am bang. And watch it, I get back. You just know what you have to share the game for. For what?
subscribe all for this place. 090 22 34 40 97